I told you guys that the fact that Evangelist Ebuka has so much enemies today on social media is because of Elijah. And the reason why Mathias and Ala Ezeaku has been dragging Evangelist Ebuka like a small tiger generator is because of Elijah. Now listen to Mathias. The guy don't break the whole table with the manage. Just calm down and listen to everything he's saying on this video, and make sure you share this video. Oh, maka Elijah enugu kamuna nwa virgin ji so. Maka ese mu na nwa virgin bu na mgbe chedu nwa dike na ya alu. Eduru ya jere Elijah enugu. Elijah wo olive oil n'isi. Mfu the video gwa Elijah na wa yo ka igburi ya. Na ejiro olive oil agwo leukemia. The video gara viral. Mgbe na opu na take chedu nwa dike to India. Ni ihe na blood cancer. Cancer in the blood. Remove all the whole blood in him and transfuse another blood. Obara machiri nke ya. Transfuse oya back onwe no onwe. Mbusi okwa. Bona obu na eme ya within 2 months no ya ngwa. Nwa virgin food di okwu we kpoba mafa. Say ma kposukwa na daddy afa. Na mkpo daddy afa again. No ga egosi ma another side of Christianity. Oya say mu na nwa virgin. Mathias and Elijah no go for no that idea. The video on the internet, Google on if you like after this video I will share it. One virgin is not about that idea again or goes to another side of Christianity. Mbaka, I'm about the money one virgin. They might not send him the video. Now send one page and you put one virgin. Hey, when I want Busia Bomba to bomb, yes, me in there with one virgin on. Imana na anu cooking and wearing one virgin. Maganas na nwata banko ka ibia asino pa na ajofia nwa virgin akpago nko ka nke gi nwanne mo nwanne scam gi nwa Elijah enugu number 1 scammer mmenye tunu pattern oja scam gwaze no otu nwa virgin sisi beat her hands down ihetago nwa bro Elijah to that man ojo very heartless man Elijah enugu ina abara nwa virgin mba maka no na promote no nwa business ya na ekwu ya member ya na like emo no when na be adoration no nwa virgin because na nwa virgin anu be nwa ka ha mara ma Jesus aga eme ka nwa virgin mee gini no offer yes nwa virgin pata gwa ge sege na reverend sister be an office ya gwa na ya like ya ogwu okwu no choko ono bia Elijah patasnas I brother one virgin gwa go onye bia na office ya gwali ya I patasnas in never gini eso no no gina one virgin kedu da anyo ofu bi ka biko gina one virgin na no office ya ngwanu ebe oni bụ onye amụma pụtara kpọ nwa virgin afọ agwụ ya na asị o mekwu ihe mere na ihe mere mbosi reverend sister be na ebe ọ na-ekpe afa the sister egwachara okwusi ya reply kwana go okwu no reply okwu egba penalty nwa Elijah ya agba penalty taa n'isi ebe nọ ka nwa virgin si rigolu tọpụzie ịghọtago bụrụzie number 1 ndị na-eri eri nke ikpeazụ a na ọ na-afụsịgo ofu n'obi maka na ịma na 85% of customer ga anago ịma na 85% of customer ga emego gịnị anago isi na nwa virgin bụ onye okwas ka anyị werezie ya ofu na ihe mere nwa virgin onye okwas Elijah enugu isi na nwa virgin kwụsị asị ọ na-asị na onye asị ngwa Elijah enugu recharge card anyị na-eresi anyị isi na anyị tinye ekpe anyị na phone ọ gị nwa na-akpa anyị na phone ke koodu ekodu na kọmputa kedu onye bụ onye okwu asị gị na nwa virgin onye bụ ụzọ si asị na onye kuzi nwanne ya Jesus me na anụ na-ekwu na aza m ife nna gị now tupu nwa virgin ekwu na reverend sister na agbadie Elijah enugu eresiga anyị recharge card sa anyị gobia na anyị tire na ọkpọ anyị na phone na daddy ga-akpa anyị na phone na ọ bụ na itinye the recharge card or reflect ya na kọmputa ihe a na-agwa gị ka a na-agwa onye a 200 naira ga-ana just like that 200 ọ ya bi were go card were mee call 1 week
mana within 2 minutes Elijah Enugu call ya reflect ugboro na aba wayo na njụ oge si gị Elijah Enugu oge nwa na-akpa anyị ka ọ bụ kọmputa now ebe ọ na-egwara anyị na kọmputa na-akpa anyị na-egwara anyị na ọ gị akpa anyị gị na nwa baby virgin onye ka dị holy ana m ajụ gị Elijah Enugu ajụọ m gị ọzọ gị na nwa virgin onye ka dị holy ebe ọ na-agba ibidolu nke gị nwa virgin mgbe anụ abala afa nwa virgin ị na-eresa anyị recharge card n'ihi akpa anyị wanyị na anyị etolitego gị na manụ kọmputa na akpa anyị na ọ bụla gị wee jụọ gị asị anyị siela anyị na nwa virgin si na sisters ka agbadi ya kedu onye asị nke ya ka dị legit kedu onye nke eyitere eziokwu ọ nke nwa virgin bụ eziokwu because na gị na nwa virgin ọ dị possible yes I'm a one reverend sister the same thing with me but nje eme charity na hospital ebe ọ na-arụ ọrụ ọtọ na ịkpọ m na phone everyday ọ na-agba anaka na chini chaplet eme holy ha wish no na manụbeghị nwaanyị mgbe ahụ ọ bụrụ ka m magoro ife like this mmemeri ebere ka anyị na-ekwu eziokwu anyị ga-ama nwa baby virgin na Elijah Enugu onye ka bụrụ ezigbo mmadụ ka bụ onye bụ ajọ mmadụ onye ka egwu wayo. Let's tell ourselves the truth. Now ịpụtara na-agba nwa baby virgin tako nọ na-asị kedu onye bụ Emeka ị bịa na-asa anyị eburu batrị anyị nwa virgin pụta ọsị kedu onye bụ Emeka ise ọ na ya mmadụ na-abata n'ofu community na Emeka ka nkụ wee jụọ ogoge nwa virgin gwara ya onye bụ Emeka ịtakụlụ ọnya. Elijah Enugu ndị niile a na-ebuni wichi enu na adoration na ha agawa gị ije. Elijah nwere ebe nna gị gara ije enwere onye nkanụ gara ije dara ngwụlọ anyị mata na adoration oge enwe onye akpụ ugo gara ije dara ngwụlọ father of arrange ị na-ewetara nwa virgin ọnụ maka na ọ kpakarịgo gị na nkụ. Ana m ajụ gị isi na nwa virgin bụ onye arụrụ ala maka na ọ na-asị kedu ebe Emeka ebe ma na ụfọdụ Emeka ji ụgwụ na ọka nkụ Emeka chọrọ inwe ego Emeka chọrọ ịgba moto Emeka chọrọ nwa virgin mfụ pata na anọ na-aga ahịa pụtazi na onye bụ Emeka na Nnewi full of hot cake iwe na-akparị nwa virgin jụọ ọgụ sị gị ebe ọ na nwa virgin bụ onye arụrụ ala maka na o kwuru onye bụ Emeka gị na onwe gị na-ebunyela iwu ichi enu na adoration na Enugu ebunye ewu ichi eburu from abụrụ pụtawanye na ọgawa gị ije ndị na-eso meje adoration ma ihe na-ekwu bụ eziokwu. Elijah Enugu ngwa gosi anyị ofu onye dara ngwụlọ gara ije amata na n'Igbo maka na mbata na Ezeaku kịta mma akpọta more than 500 women iji operation mụ nwa ọgwa eziokwu evidence. Elijah Enugu kedu onye ahụ dara ngwụlọ na adoration go gara ije nwata kpaa nkụ ka ibia sị na ọbala na ajọ ọfịa nwata ma nkụ ọ bụrụ na ịrapụrụ nwa virgin aka nwanne ị ga-iwugo onwe gị na anyị ga na-awụ gị na woto woto ị na-asị ya ekwukwa n'okwu ya mechie ọnụ because na ọ just na ọ ma na ọ reply ya gị na iman ịbụ distraction to him in short na nwere reply gị bụ distract ihe onye kwụ n'ọkụ 100 days mgbe a na-akọ na ọ dịka 13 days ka a nọ na-akọ 14 days ụmụaka na-eri nri na-evu ọnụ maka mmadụ onye na-efoli ya for this for 100 days onye ọbụla ihe ọma mere loketa ya ekpere alụgo ọrụ ọ gị nwa bụ nwa ticha ngwa na Elijah Enugu gee ntị ịpụta ị na-akọ nwa virgin ọnụ nọ na-eme arinji. Elijah Enugu gwa gị nwasị na agbalị gị egbe Baịbụl mepe wọrọ mgbọ Elijah ka gbaa gị eketa Elijah ka ịgba gị eke onye wayo jide ụmụnne anyị na gwọọ ọfa ji ma how many years megoro reverend father you megoro pastoring work over 30 years gị scam goro ndị Igbo scammer ịma ndị nwa baby virgin megoro onwe family nọ na Igbo a iribere ego fa gwagodum including nwa virgin onwe family nọ na Igbo a iribere ego fa na-ejibere maka isi kebe adoration gwa m
Gomonyo banana na Igbo and I then adoration and na tithe and offering, including one virgin. Emanas nenye jo nwa dibi afọ oje kpọ amboro na agba nwa baby virgin nyejuri afọ otubi afa see fear not one virgin fear not again fear not and again fear not maka na imana nwa virgin kwụ tithe chenye gba aka wee gbu ya e gbara aka nwa virgin drop or something oga nije sa nwa virgin ọkpa igbara aka o nwe ife nwa virgin na-eme gịnị nwa virgin na-shake the altar mgbe aka ọ na-adọrọ this grace. The God grace can do can be now. But I virgin adore this grace. Now adore grace. No, work. A more not smart guy. When jogging, he are not the one virgin side up publicly. More than one virgin aqua barrel. I draw one had to Elijah. And when I go in a pure water salopa. And a man to Elijah. E nwere ka onye na-akwa bara ikwere ka ọ gbagote n'enu ọta ga maka na mgbe anyị na-eje na adoration ị na-asị from 5,000 gbagote n'enu ọta anyị akwụọ na line onye na-erepịa ọtọ ya eweta 5,000 ajụjụ ka nna ajụ onye wheelbarrow ya eweta 5,000 every week iriche na ego nwa virgin ụgharị mmiri kwasị ya n'azụ onye a na-enwezuru 50,000 akaụntụ ị ga-ekwe ka ọ gbagote n'ọta ka ịsa ya ọkpa reason m ji ajụrụ ya na anọ m na adoration one day mbọsị isi ndị ga-enye 1 million pụta one boy wee gbagote n'ọta ijụọ ka difọ na ọsị gị na kọndọktọ kama na ya nwere okwukwe na ya ga-akwụ dị 1 million isi ya mba n'iru ma ọ bụla asị mmefu na-achịta imepe ọnụ ijeri jere desi mba na ihe anyị chọrọ bụ ndị ezigbo ịsọ ya n'asụsụ bụ na iji awere ya ọsọ ọchị ihe anyị chọrọ 1 million ndị ezigbo wonu no ndị ezigbo ka anyị chọrọ anyị esusuru sị no ndị ezigbo ka anyị chọrọ the boy were ihe na gbatuo n'ọdụ ajọ ihe mmezokwu ya si ebe niile Elijah Enugu si na nwa virgin na-eme arenji Elijah Enugu ajụ m gị kedu onye gburu isi fụrụ ụzọ ị ga-egosi anyị taa ka anyị kweta na nwa virgin bụ onye arenji nwa virgin Israel no na-eme arenji Elijah Enugu kedu onye a dara ogbi kwuru okwu na adoration oge gosi anyị ka anyị kweta na nwa virgin na-eme arenji ịkpụrụ nwa virgin n'ọnụ ọ bụ na nwa virgin fụkata gị n'anya fụ ma ọ kpa ịzọ na n'anya reason because no man ọ tụrụ you ka ọ ga-esi mee gịnị rigolu ịmụkwa na ise dị mụ na nwa virgin maka gị nwa yes na ọ maka Elijah Enugu ka mụ na nwa virgin ji isi okwu maka ese mụ na nwa virgin bụ na mgbe Chiedu nwa dike na-aya alụ eduru ya jere Elijah Enugu Elijah wụọ ya olive oil n'isi mfụ the video gwa Elijah na ọwa ya oke igburu ya na-ejiri olive oil agwọ leukemia the video gara viral mgbe na ọ bụrụ na etekro Chiedu nwa dike to India na ihe na-eme ya blood cancer in the blood remove all the whole blood in him and transfuse another blood ọbara machiri nke ya transfuse ya back nwere onwe ya mkwụsị okwu a gwụọ na ọ bụrụ na eme ya within 2 months na ya ngwa nwa virgin mfụ dị okwu wee kpọba m afa sị mma kpọsịkwa na daadị ya afa na mkpọ daadị ya afa again n'oge egosi m another side of Christianity ọ ya sịrị mụ na nwa virgin makpọzi na Elijah Enugu afa na ọ daadị ya the video dị n'intanet google onye if you like after this video I will share it nwa virgin si na mkpọ daadị ya afa again ogosi m another side of Christianity mgbe a ga-amabodo m onye nwa virgin mbụ ndị mmadụ na-asendịrị m the video na send one page nyopụzie nwa virgin hey fụ na nwa virgin bekpere m ọjọọ mbusi ya bọmbatụ bọmbe nye ezimi efe nwa virgin bụ ahịa juo bụ okwere ojewe police station reality hit nwa virgin ụkpọrọ ya ọkpọ barista dee petition gị kwuo Ezeaku Ejiofor kwuo ya na akwụkwọ ode Ezeaku Ejiofor dede ejewe force arapụ Ogidi division dị m nso nwunye m ya na-ebutere m nri nwanne ọ na-asị arapụ zone 13 dị nso rapụ zone 9 nke dị n'Ụmụahịa ọgụ ya rapụ Tiger Base dị n'Owerri duru m tinye n'aeroplane duru m jewe ebe okwu na-agara ọnụ na Abuja ka Ezeaku fuo ndị Igbo wee bịa zọọ ka mmiri ndị polisi na-ajụ m boy you be governor for East I say yes I'm bigger than governor in the East
because I have helped a lot of people, I have saved a lot of souls, and I'm fighting to liberate my people from religious bondage. Because